Yeah. Ijeoma won't pagi. That you know where it is coming from. Onye Iwe, anom n'ụlọ unu. Akpọla gị with my phone, 30 missed call hụ ya. For the past how many days now? But I gwara m na ị nọ na ya family house. N'iji ahụ n'afọ na arọ gị. Oge m bịara. Mma gị ka m hụrụ na gate, mma gị asị na ijikwa ha ahụ. Masị oke na, but mpa gị nwa onye gwara m eziokwu. Na for 2 days now. Ị gara ha kpọga hookup. Ijeoma mmele ihe n'isi gị. Akwụrụ gị ụgwọ ụlọ emere gị ihe niile. Na mama na-enwe asụ na ya oge gị. Ya oge ọnwụ gị. Akwa hookup ahụ, aki nweta na-echa hookute azụ. Otu aka ga-esi hookute gị hụọ gị n'ọkụ. Ijeoma ya onye na-arụ. Chineke ekwela ihe ọjọọ. Nego ya ka you go and send the $400 every month from America. You think it's easy to make that money? Huh? Roof farm till nulu nam na pu wam na kpara ya. Maka na Chineke ekwela ihe ọjọọ. Ele ha ga-akpọ no ha asu strike cost. Ina buko eme before need sorry. Asu strike cost gị ga-agbawa asọ. Ibe gị ga amụgo ọrụ amụgo teche eme makeup ai mana ni makeup akara ma ndị tege mmanwụ ma ndị tege hem na ama. Gị me ya ha ga-eme otu ihe. Bara onwe gị uru. And the worst part man na ga-abịa n'ụlọ unu. Agwara na m ga-aga Lagos. But I came in. Miyando na ya o mba hapụ ebe m gara print wedding card anyị ka a na-agwa m onye ọbụla ahụ ya bịa nga sọ ya ọwụ anyị ji dị ihe nele onye iberibe lụgakwa anyị ji ama na ha makwa na anọ m nga ahụ onye ọbụla ma gị asị hotel niile ndị Enugu a na ịgacha ịgazuchala ha niile everybody ma gị mmadụ ma Ijeoma ka akpọrọ gị ọwụ na gị ọwụ ije garịwa nye manụ don't worry ọbaghị uru ka m nye dara gị fon onweghị credit ọ dị mma.